Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ngọzi na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ Joseph n'ụzọ ọhụrụ ụwa si ahụta ihe. Taa anyị ga-ahụta dịka anyị siri kwuo n'agba nke gara aga na n'etiti ihe gara nke ọma, ya onwe ya bụ Joseph hụtakwara ụzọ na-ezighị ezi nke ndị ụwa si ahụta ihe, ma ụzọ nke o siri so ọnọdụ a na-egosipụta ihe pụrụ iche banyere ka Chineke si ahụta ihe na otu ndị mmadụ si ahụta ihe. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya, anyị na-agwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, Joseph n'ụkpụrụ omume ọlọrọ ọhụrụ. Anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga na ọ bụghị ọnọdụ na-enye ọganiru kama ọ bụ akparamagwa. Nlezianya na-abịakwa site n'ịhụta Chineke n'ime ọnọdụ niile. Ọtụtụ oge kwa nsogbu ndị dị ugbu a na-akwado anyị maka mbuli elu dị n'iru. N'ikpeazụkwa anyị hụrụ na ọ bụghị mgbe niile ka ụgwọ ọla ezi omume na-abịa ngwa ngwa. Dịka anyị maara, ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 39 malite n'ahịrị nke 13 ruo na nke 23 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Tupu anyị aga n'iru malite n'ebe anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga, ọ ga-amasị m ka imeghe akwụkwọ nsọ gị n'ebe ahụ, Jenesis isi 39 malite n'ahịrị nke 13 ruo na nke 23. Ebe ahụ na-asị otu a: o ruo mgbe nwaanyị ahụ hụrụ na ọ rapụrụrị uwe ya n'aka ya gbapụ n'ezi, na ọ kpọrọ ndị ikom ụlọ ya gwa ha okwu sị, leenụ, o mewo ka nwoke Hibru bịakwute anyị ịkwa anyị emo. Ọ bịakwutere m idinanyere m, mgbe kpọọ mkpu n'oke olu. O rue mgbe ọ nụrụ na eweliri m olu m kpọọ mkpu, na ọ rapụrụ uwe ya n'ebe m nọ gbalaga pụọ n'ezi. Nwaanyị ahụ wee debe uwe ya n'ebe ọ nọ ruo mgbe onye nwe ya batara n'ụlọ ya. O wee gwa ya dịka okwu ndị a si dị, sị, oru Hibru ahụ nke i meworo ka ọ bịakwute anyị gbakwutere m ịkwa m emo. Ma o rue mgbe m werere olu mkpọmkpụ, na ọ rapụrụ uwe ya n'ebe m nọ gbapụ n'ezi. O rue mgbe onye nwe ya nụrụ okwu niile nke nwunye ya, na ọ gwara ya sị, dịka ihe ndị a si dị ka oru gị mere m, na iwe ya dị ọkụ. Onye nwe Josef wee kuru ya tinye ya n'ụlọ mkpọrọ, bụ ebe ndị mkpọrọ nke eze Ijipt nọ n'agbụ. O wee nọ n'ebe ahụ n'ụlọ mkpọrọ, ma Jehova nọnyere Josef, mee ka ebere ya rue ya arụ. Onye ya mara n'iru onye isi ụlọ mkpọrọ ahụ. Onye isi ụlọ mkpọrọ ahụ wee tinye n'aka Josef ndị mkpọrọ niile ndị nọ n'ụlọ mkpọrọ ahụ. Ihe ọbụla ha na-emekwa n'ebe ahụ, ya onwe ya bụ onye na-eme ya. Ọ dịghị ihe ọbụla onye isi ụlọ mkpọrọ ahụ na-ahụ nke dị n'aka ya, n'ihi na Jehova nọnyere ya. Ihe nke ya onwe ya na-eme, Jehova mere ka ọ gaa nke ọma. Ugbu a, na njedebe nke nnọkọ anyị n'oge ikpeazụ, anyị hụrụ na ụkpụrụ omume nke Chineke bụ ka anyị mee ihe ziri ezi, n'ihi na o ziri ezi n'agbanyeghị ihe nke a ga-eweta anyị. Anyị kwesịrị irubere Chineke isi, mekwa ihe ọ chọrọ ka anyị mee. Ọ bụghị n'ihi na anyị na-ele anya na ihe dị mma ga-abịara anyị site n'ime nke a, kama n'ihi na Chineke gwara anyị mee ya. Anyị bụkwa ụmụ ya ndị na-erubere ya isi. Mgbe m kwuru okwu banyere ije ozi, nakwa mgbe ọbụla m na-ekwu okwu banyere ije ozi, oge ụfọdụ adịghị m eme ngwa ngwa ikwu maka ụgwọ ọrụ nke na-abịa site n'irube isi dịka ndị ozi nke Chineke. Agwara m anyị ka na nnọkọ anyị n'oge gara aga. Nke a bụkwa n'ihi na achọghị m ka ndị mmadụ nye Chineke n'ihi ọchịchọ nke ihe ọma ha chọrọ inweta site na nke a. Ekwenyere m na mgbe anyị bụ ezi ndị ozi, mgbe anyị bụ ezi ndị ọrụ kwesịrị ntụkwasị obi nye Chineke, Chineke na-agọzi anyị. Kama anyị kwesịrị ịbụ ndị ozi kwesịrị ntụkwasị obi n'ebe akụ na ụba nke Chineke tinyere n'aka anyị nọ. Ọ bụghị n'ihi ihe ọma nke anyị na-atụ anya ya na ọ ga-emere anyị ma anyị mee ihe dị otu a, kama n'ihi na okwu Chineke nyere anyị iwu maka ime ihe dị otu a. Ọ bụrụkwa na anyị bụ ụmụ ya, anyị kwesịrị irubere ya isi. Anyị kwesịrị ige ntị nye ntụziaka ya. Nke ahụ bụ ụzọ okwu Chineke siri dee ya. Nrube isi nye onye nke Kraịst abụghị n'ihi na ọ na-atụ anya ihe nke ahụ ga-eweta nye ya, ihe ọma nke Chineke ga-enye ya, ngọzi nke Chineke ga-enye ya, kama ọ bụ n'ihi na ọ bụ iwu Chineke. N'eziokwu, ụmụnne m na ụmụnna m, ụkpụrụ obibi ndụ nke akwụkwọ nsọ megidere nke a, nke bụ ụkpụrụ obibi ndụ ọlọrọ ọhụrụ nke mbaworo n'ọgbọ anyị taa. Ndị a bụ iwu ndị kwụsịrị ike
ọ bụrụkwa na e nwere oge mgbe e kwesịrị ime ka iwu ndị a kwụsịrị ike nọgide n'ime obi anyị na n'ime uche anyị na n'ime mmụọ anyị dịka anyị na-agụ okwu Chineke. Ọ bụ n'ụbọchị ndị a nke ihe niile bụ dịka ọnọdụ siri weta, nke ihe niile bụ dịka amamihe nke omume ọlọrọ ọhụrụ siri dị. Ugbu a ihe dị mmasị nke mere Josef bụ na etinye ya n'ụlọ mkpọrọ. Anyị na-echekwa echiche sị nke ahụ bụ ihe dị ike na etinyere Josef n'ụlọ mkpọrọ. Ma dịka m gwara anyị na nnọkọ anyị n'oge gara aga, eziokwu dị na ya bụ na dịka ị na-amụ ihe ndị gbara akụkọ gburugburu, Josef nwetara iru ọma. N'eziokwu, n'obodo ọbụla n'oge nke agba ochie, ụgwọ ọlụ nke ebubo ahụ nke eboro Josef gara abụ ịta ahụhụ nke ọnwụ ga-eso. Ma Pọtifa tinyere Josef n'ụlọ mkpọrọ kama igbu ya egbu. Ọ bụrụ na ịmụ akwụkwọ nsọ gị nke ọma, ị ga-ahụta ihe ndị dị iche iche. Na mbụ, mgbe akwụkwọ nsọ sịrị n'ahịrị nke 19 na iwe Pọtifa dịrị ukwuu, nrekwa ọkụ nke ukwuu, agwara m anyị na akwụkwọ nsọ nwere mkpachara anyị n'ebe a. Ọ gwaghị anyị onye iwu ahụ dịrị ọkụ megide. Agwakwara m anyị na iwu na-achị alụlụ di na nwunye n'Ijipt nakwa ahụ nke na-eso imerụ nwunye mmadụ dịrị ike nke ukwuu. Ọ bụ ọnwụ, ọ bụghị naanị mkpọrọ, kama ọ bụ ọnwụ bụrụ ihe na-eso ihe ahụ nke eboro Josef ebubo na o mere. Egosikwara m anyị otu ihe, rịọkwa unu ka unu ghara ichezọ nke a. Ọlụ Pọtifa bụ gịnị? Pọtifa bụrụ onye isi ndị uwe ojii. Ọ bụrụ onye isi nke ndị na-eme ka emezuo ihe ọbụla iwu kwuru. Ọ bụ onye isi nke ndị na-agba mbọ ịhụ na otu ọbụla iwu dị na ọ bụ taa nke a ga-edebe ya. Pọtifa ọ dịghị mkpa ọbụla na ọ ga-anara mmadụ ikike ma ọ bụ ịjụ mmadụ ọbụla ajụjụ si ya o ziri ezi ka m gbupụ isi Josef site n'arụ ya n'ihi ebubo a. Ọ pụrụ ime ya n'ike nke onwe ya n'ihi na o nwere ike ime ya. Akwụkwọ nsọ gwara anyị na Pọtifa bụ onye isi ndị ogbo, onye isi ndị na-edebe iwu. Ma Pọtifa egbughị Josef. O meghị ihe dị otu ahụ. Mgbe e weghachiri onye obu nri nke eze n'ọnọdụ ya, n'akụkọ a dịka oge gasịrị, a hapụrụ Josef n'ụlọ mkpọrọ ihe ruru afọ 2. Ị ga-ahụta n'ahịrị mbụ nke isi 41. Ọ dịka ga-asị na iwughachi Josef ngwa ngwa agaraghị abụ ihe kwesịrị ekwesị mgbe anyị chetara na ebe ọ bụ na asị na nwunye Pọtifa kwuru eziokwu na a gara egbu Josef egbu. Asị na ihe ahụ nke nwunye Pọtifa kwuru na ọ bụ eziokwu, ọ bụrụ na ebubo ahụ na ọ bụ ezie n'eziokwu, ọ bụrụ na Pọtifa amaghị onye nwunye ya bụ, ihe gara eche Josef iru bụ ọnwụ. Mana arapụrụ ya n'ụlọ mkpọrọ ruo mgbe ndị mmadụ kwụsịrị ikwu maka ihe a sị na o mere. Ihe niile wee dajụọ. Mgbe ahụ ka ọ pụrụ iwepụta ya. Ọ dịkwa mmasị ịhụta na dịka akụkọ a na-aga n'iru, o doro anya na mkpọrọ ahụ nọrọ n'ụlọ Pọtifa. Ọ bụrụ mkpọrọ dị n'ụlọ, eleghị anya egwuru ya n'ime ala, ewee tinye Josef n'ebe ahụ. Ngwa ngwa etinye ya n'ụlọ mkpọrọ ahụ, ebe dịka anyị ghọtara enwere ndị ọzọ. Ihe mbụ nke merenụ bụ na ihe ahụ nke na-ara eme oge niile na ndụ Josef, ihe ahụ nke mere tupu ọ hapụ Kenan, nakwa ihe ahụ nke mere n'ezinụlọ Pọtifa mgbe o rutere Ijipt, ọ bụ ya na-emekwa ugbu a n'ụlọ mkpọrọ. Josef na-arịgoro n'elu n'ebe ọbụla nke itinyere ya, n'agbanyeghị ihe ọbụla nke i mere, n'agbanyeghị ọnọdụ ọbụla nke itinye ya n'ime ya. Itinye Josef n'etiti ndị ori, ọ bụ ya ga-achị ha. Etinye ya n'ala Ijipt, ọ malite ịchị Ijipt. Josef bụ onye a mụrụ maka ịbụ onye ọchịchị. Dịka m gwara anyị na nnọkọ anyị n'oge gara aga, Josef dịrị ka mmanụ na-ese n'elu. Ugbu a onye a bụ onye eboro ebubo na o merụrụ nwunye Pọtifa. Ọ bụkwa ya bụ onye isi ọchịchị n'ụlọ mkpọrọ Pọtifa. Gịnị ka nke a niile pụtara ka m jụrụ anyị na nnọkọ anyị n'oge gara aga? Agwakwara m anyị ihe ọ pụtara. Ọ bụkwa ihe m chọpụtara n'izu ụka a. Pọtifa maara ihe banyere nwunye ya karịa nke anyị onwe anyị na-ekwuta na ọ maara. Ọ maara onye nwunye ya bụ. O mere ihe ahụ nke o mere n'ihi na ụkpụrụ omenala mere ka ọ bụrụ ihe o kwesịrị ime. Ma Pọtifa maara ụdị mmadụ nwunye ya bụrụ. O wezugara Josef n'ihi na nwunye ya siri akụkọ ahụ nke bụ ụgha. Nke ahụ bụ ọgbụgba ama banyere ụzọ Chineke jiri chekwaa Josef, ọbụnadị n'ime ọnọdụ nke ndụ ya gara efunarị ya. Chineke nyere Pọtifa amamihe, dịka m gwara na nnọkọ anyị n'oge gara aga. Ịmara na ọ bụghị Josef bụ onye ụta dịrị. Ịmara na ọ bụghị ya bụ onye ikpe mara, kama na ọ bụrụ nwunye ya. Ma n'ihi ụdị mmadụ ọ bụrụ, nakwa na ndị mmadụ anụwo ihe ahụ nke a sịrị na Josef mere, o wezugara Josef site n'ebe a ga na-ahụ ya anya ka a ghara igbu ya n'ihi ajọ nwunye ya. Akwụkwọ nsọ gwakwara anyị na o tinye ya n'ụlọ mkpọrọ. Ọ bụrụ gị ihe ụtọ na ihe egwuregwu, ọ bụrụ na itinye aka gị n'isi nke 39 ma banyekwa n'akwụkwọ Abụọma isi 105 n'ahịrị nke 18, ị ga-ahụta na ihe niile ị ga-ahụta n'ebe ahụ n'akwụkwọ Abụọma isi 105 dị ka akụkọ banyere ndụ Josef n'ahịrị ole na ole. Ọ na-akọ banyere ụzọ Josef jiri nọrọ n'ụkpụrụ nke Chineke. Ọ bụrụ na ị gụrụ n'ahịrị nke 16, ọ sịrị,
o wee kpọọ oke ụnwụ ka ọ bịakwasị ala ahụ. Mkpanaka niile bụ achịcha ka ọ gbajiri. O ziri otu nwoke ịga n'iru ha. E rere Josef ka ọ bụrụ oru. Ha were agbụ kesịa ụkwụ ya abụọ ike. Mkpụrụ obi ya bara n'igwe. Ya mere, mgbe e tinye ya n'ụlọ mkpọrọ, Pọtifa mere ihe dị mma ime ka o yie ihe bụ ezi ya. O mere ka e were igwe kechie ya ụkwụ n'aka na mkpọrọ ebe ahụ. Ma achọrọ m ka ị mara na o sitere na nke ahụ pụta. Apụkwara m ịgwa gị n'owuwe anya dịka m gwara ya na nnọkọ anyị n'oge gara aga, ị pụghị ịbụ onye isi n'ụlọ mkpọrọ ma ọ bụrụ na e kechiri gị ụkwụ n'aka. Ọ dịghịkwa anya mgbe o sitere n'igwe ndị ahụ pụta, Josef malitere ịnọchite anya Pọtifa, bụrụ onye na-ahazi ihe n'ụlọ mkpọrọ ahụ. Ugbu a, dịka anyị na-amụ isiokwu nke mpaghara akwụkwọ nsọ a, anyị na-amụta ihe ndị gbara ọkpụrụkpụ. Ekwekwara m anyị nkwa na nnọkọ anyị n'oge gara aga na ọ bụ ụkpụrụ ndị a ndị pụtara ihe ka anyị ga-eji kechikọta ihe ndị a niile nke anyị mụrụ na mpaghara. Enwere ihe ntinye n'ọlụ 4 maọbụ 5 ndị ọ ga-amasị m ka anyị jide aka. Ọ bụkwa nke aka m chọrọ ime ka ị ghara ịtụfu ihe ọbụla tutu oge ntinye n'ọlụ erue. Enwere ụfọdụ ihe ndị na-agaghị dedata n'ime obi gị ma tinyekwa n'ọlụ n'ime ndụ gị. Ụkpụrụ nke mbụ nke na-esite n'isi akwụkwọ nsọ a bụ nke a: ọganiru abụghị ihe ohere na-eweta, kama ọ bụ ihe agwa na-eweta. Ị hụrụ ya? Ọganiru abụghị ihe ohere na-eweta, kama ọ bụ ihe akparamagwa na-eweta. Ka m jụọ gị otu ajụjụ: kedu ebe Josef nọrọ na mmalite nke isi akwụkwọ nsọ a mgbe a gwara anyị na ọ bụrụ onye nwere ọganiru na-emekwa nke ọma? Kedu ebe ọ nọrọ? Gịnị bụrụ aka ọlụ ya? Ọ bụrụ ohu, onye rere ere, agbatara n'ohu, onye nọrọ n'agbụ nye nna ya ukwu. Akwụkwọ nsọ sịkwara na o nwere ọganiru. Haleluya! Ọbụnadị dịka oru n'ala Ijipt, ọbụnadị dịka oru n'ụlọ Pọtifa, akwụkwọ nsọ na-eme ka anyị mara n'ebe ọ pụtara ihe na Josef nwere ọganiru. Ọganiru abụghị ihe ohere na-eweta, kama ọ bụ ihe akparamagwa na-eweta. Ị mara, anyị nwere nghọta na ọganiru bụ ihe banyere inwe ego maọbụ akụ nakwa ihe niile ndị ahụ Josef nwetara n'ikpeazụ. Anyị na-ekwenye na ọganiru bụ ihe sitere eleghị anya n'ụdị ezinụlọ nke amụbara gị n'ime ya. O nwokorobịa ahụ nwere ọganiru n'ihi na o nwere iru ọma ịbụ onye amụbara n'ezinụlọ nwere akụnụba, n'ezinụlọ a maara aha ha, n'ezinụlọ ndị gụrụ akwụkwọ. Ma ezi enyi m, ọganiru n'anya Chineke pụtara na anyị nwere akparamagwa nakwa na anyị kwesịrị Chineke nakwa okwu ya ntụkwasị obi. Haleluya! Ọ bụrụ na anyị bụ ụmụ Chineke, nọrọkwa n'uche ya, anyị ga-enwe owuwe anya sitere na Chineke na ihe niile na-alụ ka ọlụ iweta ezi ihe. Ọ bụ na ihe ndị ahụ ndị na-agbawa obi na ahụhụ anyị, ha niile bụ maka ọdịmma anyị nakwa inye Chineke otito. Josef nakwa akụkọ nke ndụ ya na-akụziri anyị nke ahụ. Otu onye edewe ya n'ụzọ dị otu a, ọ sị Chineke adịghị eme ihe ọbụla ma ọ bụ kwenye ka eme ihe ọbụla, kama ihe anyị ga-eme n'onwe anyị. Ma ọ bụrụ na anyị ga-ahụta ọnọdụ ọgwụgwụ n'ihe niile dịka ya onwe ya na-ahụta ya. Ị hụrụ ya? Haleluya! Ihe niile Chineke na-eme ugbu a n'ime ndụ gị, ezi enyi m, gị onye kwesịrị ntụkwasị obi nye Chineke. Ihe niile Chineke na-eme ugbu a na ndụ gị, ihe niile ị na-agabiga, bụ ihe ka m gwa gị eziokwu, gị onwe gị ga-emekwa ma ọ bụrụ na ị pụrụ ịhụta ọgwụgwụ ebe ị na-eche. Ọ bụrụ na ịhụta ọgwụgwụ nke ihe ndị a niile na-agabiga ga-ewetara gị, ịgwa gị eziokwu, gị onwe gị pụrụ iji aka gị tinye onwe gị n'ime ọnọdụ ahụ, n'ihi na ịma ka ọ ga-esi dị ebube bụ njedebe nke ụzọ ahụ na-eche iche n'ime ya. Haleluya! Ka m kwukwa nke ahụ ọzọ: otu onye kwuo na Chineke adịghị eme ihe ọbụla maọbụ kwenye ka eme ihe ọbụla nke anyị onwe anyị na-agaghị eme, ma ọ bụrụ na anyị pụrụ ịhụta ndụ dịka Chineke ji ahụta ya, ọ bụrụ na anyị pụrụ ịhụta ihe niile nke Chineke na-ahụ, akwụkwọ nsọ sịrị na a ga-eme ihe ndị ahụ nke Chineke na-eme, n'ihi na ọ na-ahụ ọgwụgwụ site na mmalite n'ụzọ ihe niile ji akpakọta ọnụ, nakwa ka ụfọdụ ihe mgbu na ihe ike na iri uju na ngharịpụ ụfọdụ dị nye ndị mmadụ taa. Ya mere, ụkpụrụ pụtara ihe nke mbụ bụ nke a: ọganiru abụghị ihe ohere na-eweta, kama ọ bụ akparamagwa na-eweta ya. Mgbe akwụkwọ nsọ sịrị na Josef nwere ọganiru nke enweghị oke ihe jikọrọ ya na akụnụba, ọ bụghị banyere akụnụba. Ihe nke a na-ekwukarịa bụ akụkụ ndụ ya ole nke Chineke nwere. Haleluya! Ọ bụ akụkụ ndụ ya ole nke Chineke ji n'aka ya. O nwere ọganiru, bụrụ nwoke na-eme nke ọma. Ọ bụ onye a gọziri agọzi n'agbanyeghị na ọ nọ n'ohu. Ọ bụ onye a gọziri agọzi
n'agbanyeghị na ọ bụ onye nọ n'agbụ, ọ bụ onye a gọziri agọzi, n'agbanyeghị na ọ bụ onye mmadụ zụtara azụta ma debe n'ụlọ ya. O nwere ọganiru. Ọganiru abụghị maka ohere, kama ọ bụ maka akparamagwa. Ihe dị mmasị banyere nke ahụ bụ na ihe gara ya nke ọma n'ọnọdụ niile. Nke ahụ ọ dịghị mmasị. Mgbe ya na ụmụnne ya nọ, o nwere ọganiru. Dịka ohu, o nwere ọganiru. Tinye ya na mkpọrọ, o nwekwara ọganiru. Ebe ọbụla nke Josef gara, o ji onwe ya na-aga. Ihe nke ahụ na-alụpụta bụ na ọ na-enwe ọganiru n'iru Chineke. Haleluya, haleluya. Ụkpụrụ pụtara ihe nke abụọ bụ nke a: ụzọ kachasị mma ịhụta ihe na-abịa site n'ịhụ Chineke n'ọnọdụ niile. Ụzọ kachasị mma ịhụta ihe na-abịa site n'ịhụ Chineke n'ọnọdụ niile. Nke ahụ bụ ụzọ ka mma anyị si ahụta ihe na ndụ. Achọrọ m ka unu were akwụkwọ nsọ nọ ka m gosi unu otu ihe n'isi nke 39. Na ihe ruru oge 7 a gwara anyị na Chineke nọnyere Josef. Lee nke a ugbu a, ọ dị oke mmasị. Ọ bụrụ na ị na-aka akara n'okpuru edemede n'ime akwụkwọ nsọ gị, were mkpịsị gị dee ihe n'akwụkwọ nsọ gị, ka akwa akara n'okpuru ihe ndị a. Nke mbụ bụ n'ahịrị nke abụọ, ọ sị Jehova wee nọnyere Josef, o wee bụrụ nwoke ihe na-agara nke ọma. Haleluya. N'ahịrị nke atọ, ọ sị onye nwe ya wee hụ na Jehova nọnyere ya, ọ hụkwa na ihe niile nke ya na-eme, Jehova na-eme ka ọ gaa nke ọma. N'ahịrị nke ise, ọ sị o rue site na mgbe o mere ya onye nlekọta n'ụlọ ya, na onye na-elekọta ihe niile o nwere, na Jehova gọziri ụlọ onye Ijipt ahụ n'ihi Josef. Ngọzi Jehova wee dịkwasị ihe niile o nwere n'ụlọ na n'ọhịa. Ahịrị nke 21, ọ sị ma Jehova nọnyere Josef. Ugbu ọ nọ n'ụlọ mkpọrọ, ọ sị mee ka ebere ya rue ya arụ. Ahịrị nke 23 sị ọ dịghị ihe ọbụla onye isi ụlọ mkpọrọ ahụ na-ahụ nke dị n'aka ya. N'ihi gịnị? N'ihi na Jehova nọnyere ya. Otu n'ime ihe kachasị enye ọṅụ banyere ịbụ onye kwere na Kraịst Jizọs bụ na ebe ọbụla nke i jere, o so gị na-eje. Nke ahụ ọ bụghị echiche dị ụtọ. Haleluya. Ebe ọbụla nke ị na-eje, Jehova na-anọnyere gị. Ebe ọbụla nke ị na-aga, Kraịst so gị na-eje. Ọ sị lee, ana m anọnyere gị ọbụna dị ruo n'ọgwụgwụ nke ụwa. Ọ bụrụ na gị na onye nwe anyị nọ na mmekọrịta, ebe ọbụla nke ị nwere ike nọ, akwụkwọ nsọ na-ekwe nkwa na ọ ga-anọnyere gị. Ọ sị ma lee, mụ onwe m nọnyere unu ụbọchị niile ruo ọgwụgwụ nke oge a. Nke a bụ n'Oziọma Matiu isi 28 ahịrị nke 20. Ọ sị m gaghị ara gị aka ma ọlị, m gaghị arapụkwa gị ma ọlị. Nke a bụ n'akwụkwọ Hibru isi 13 ahịrị nke 5. Gee ntị, ọ sị gị ka m nọnyere mgbe ị na-agabiga n'ime osimiri, ha agaghị eruchapụ gị. Mgbe ị na-eje ije n'ọkụ, ọkụ agaghị arụ gị, ire ọkụ agaghị erekwa gị ọkụ. Haleluya. Nke a bụ site n'akwụkwọ Azaya isi 43 ahịrị nke 2. Anọnyere m gị, ekwewo m gị nkwa iru m, aga m anọnyere gị oge niile. Nke a bụ nkwa Jehova na-ekwe ndị ya niile bụ ndị kwesịrị ntụkwasị obi. Ugbu a ka m nye gị otu echiche. Anyị kwuru maka Juda. Juda enweghị nsogbu ọbụla. Obi ebe ahụ n'obodo ndị Kenan. N'ikpeazụ, dịka unu maara, o nwere mmekọrịta na-ezighị ezi ya na Tama, nwunye nwa ya. Juda enweghị nsogbu ọbụla. Ọ na-agagharị na ndụ ya na-ekpori ndụ. Ma onye nwe anyị anọnyere gị Juda, n'ihi na Juda na Chineke adịghị emekọrịta ihe. Juda enyeghị Chineke onwe ya n'akụkụ ọbụla. O nweghị ihe ọbụla na ndụ Juda nke na-egosi na ihe nke ime mmụọ na-amasị ya. Nke a bụ Juda ka ọ na-ebi ndụ ya na-enweghị Chineke. Nke a bụkwa Josef ugbu a n'ụlọ mkpọrọ ka ya na Chineke nọ. Kedu ebe ị ga-achọ ịnọ ezi enyi m? Kedu ebe ị ga-achọ ịnọ? Ị ga-achọ ịna-agagharị dịka Juda na-enweghị Chineke, ka ị ga-achọ ịnọ ọbụna dị n'ebe kpafara akpafa n'ebe gị na Chineke nọ? Ị ga-asị onye ọzụzụ atụrụ, o kwesịrị ka m mee mkpebi? Ị kwesịghị ime mkpebi ugbu a, ma aga m agwa gị otu ihe. Gbalịsie ike ka ị hụ na gị na Chineke nọ. Ebe ọbụla nke ị na-eje, ọ ga-elezi gị anya. Haleluya. Ma ị gaghị achọ ịbanye n'ọnọdụ Juda. Ana m agwa gị, ị pụrụ iche na ịhaziwo ihe niile dịka Juda mere. Ị nwere ike ijesi nwanne m, obi dị m ụtọ, na-ere gị m dịka ohu dịka Josef. Ọ bụrụ naanị na ọ hụrụ ka Chineke ji agọzi Josef. Ọ bụrụ naanị na Juda nakwa ndị na-ebi ndụ dịka Juda ga-ahụ ihe Chineke kwadoro Josef na njedebe nke ndụ ya. Cheta, mgbe ndị na-eso ụzọ Jizọs nọrọ n'elu mmiri, ebili mmiri wee bịa, ha na Jizọs nọkwara n'ime ụgbọ ha. Ị maara, ọ ka mma ịnọ n'etiti nke ebili mmiri gị na Jizọs n'ime ụgbọ karịa ịnọ n'elu ala na-enweghị Jizọs. Otu n'ime ụkpụrụ ndị pụtara ihe
n'isi nke 39 nke akwụkwọ Jenesis nke goziworo ndụ m nke ukwuu dịka m na-amụ akwụkwọ nsọ a. Ụzọ kacha mma ịhụta ihe na-abịa site n'ịhụ Chineke n'ọnọdụ niile. Onye nwe m, enwere m nsogbu ndị a n'ezinụlọ m, emewekwa m ihe niile ibuli ha, ma Chineke m, ka o si dị n'etiti nke a, ịnọ n'ebe a, ịnọnyekwara m. Aga m ahụtakwa gị n'ọnọdụ a, hụtakwa ụzọ nke a ga-eji mekọta ọdịnihu m nakwa ndụ m. Onye nwe m, aghọtaghị m ihe na-eme n'ebe ụmụaka m nọ. Ha adịghị erubere gị isi, ha adịghị emekwa ihe niile anyị kụziri ha dịka anyị maara. Anyị emejọghị ihe ọbụla, ma Chineke, agaghị m enwe iwe, agaghị m enwe obi ilu, ma n'etiti ọnọdụ a, aga m ahụta gị nwekwa ụzọ ka mma ilezu ihe niile, n'ihi na amaara m na gị onwe gị nọnyere m. Haleluya! Ụzọ ka mma isi hụta ihe bụ ịhụ Chineke n'ọnọdụ niile. Ụkpụrụ nke 3 isi akwụkwọ nsọ ebe a niile ka a na-ele anya otu a. Apụrụ m ikwu maka nke a n'ike. Ọtụtụ oge nsogbu ndị dị ugbu a na-akwado anyị maka mbuli elu ndị dị n'iru. Haleluya! Nwapụta Josef dịka onye nlekọta nke ezinụlọ Pọtifa nakwa ngagharị maka ọrụ ya dịka onye isi n'ụlọ mkpọrọ nke eze doro ya n'ọnọdụ ziri ezi ịbụ onye nlekọta nke mba Ijipt niile. Chineke sịrị Josef, ị nweghị ọzụzụ nke m na-enye maka ịbụ onye ndu. Ị nweghị ihe niile a chọrọ nke ịbụ ụdị onye ndu nke m chọrọ ka ị bụrụ, n'ihi na ị ga-abụ onye ndu nke obodo niile nakwa nke mba ụwa niile. Ya mere, aga m enye gị ụfọdụ ọzụzụ. Agakwa m ana gị ego ime nke a. Na mbụ, ị ga-ahazi ezinụlọ Pọtifa. Mgbe ị gosiri m na ị pụrụ ime nke a, aga m etinye gị n'ụlọ akwụkwọ dị elu karịa. Ị ga-abụ onye nhazi nke ụlọ mkpọrọ. Josef tụrụ ugo dị elu n'ihe ọmụmụ nke mbụ. Chineke wee bulie ya elu ma tinyekwa ya n'ụlọ akwụkwọ nke abụọ, nke bụ n'ụlọ mkpọrọ eze. Amaghị m oke ihe banyere ndụ n'ime ụlọ mkpọrọ, ma echere m na ọ bụrụ na ị pụrụ ịhazi ụlọ mkpọrọ, ị pụrụ ịhazi ihe niile. Ọ bụghị eziokwu? Ugbu a Josef dị na njikere. Ihe nke ọzọ anyị na-ahụ dịka anyị na-amụ isi akwụkwọ a na ndụ Josef bụ na anyị na-ahụ ka Josef na-eguzo karịa mmadụ niile n'Ijipt. Ụwa niile na-abịakwutekwa Josef ịzụrụ nri nke o jiri amamihe chekwa n'afọ 7 nke enwere mmụba nke ihe oriri n'obodo Ijipt. Josef maara nke a n'ihi naanị na Chineke gwara ya. O nwekwara amamihe niile ndị a. Ị maara, ụfọdụ oge mgbe ị na-agabiga nsogbu nke ka nke mgbe ị bụ onye ntorobịa, ị na-echesi, gịnị ka nke a niile bụ? Gịnị ka m ga-eji ihe ndị a niile eme? Mgbe m gụsịrị akwụkwọ site n'ebe a na-azụ ndị ọzụzụ atụrụ, nọrọkwa afọ 2 n'otu ụlọ ụka dịka onye na-enyere onye ọzụzụ atụrụ aka. Mgbe nke a gasịrị, anyị jere na Fort Wayne ịmalite otu ụlọ nzukọ. Echetara m n'abalị Sọnde mbụ nke anyị nwere mmadụ ruru 32 n'ụlọ nzukọ ahụ. Nke ahụ bụrụ ezinụlọ niile nke bụrụ ndị nzukọ ahụ nakwa ụmụaka ha. Echekwara m ha, ụfọdụ ha bụkwa ndị agbata obi. Alọtara m n'ụlọ m n'abalị ahụ, onye obi dara mba. Asịrị m onye nwe m, nke ọ bụ ihe ọzụzụ niile nke m gabigara afọ 8. Nke ọ bụ ihe ọzụzụ afọ 8 na-eweta ikwusara naanị mmadụ 32 okwu Chineke. Nke a mere ka m daa mba n'obi. Afọ ndị ahụ m nọrọ n'ebe ahụ, dịka m na-eleghachi anya azụ ugbu a, Chineke nara enye m nsogbu niile nke o chetara, n'ihi na ọ maara na nke ahụ bụrụ naanị ụzọ m pụrụ iji nwee nkwado maka ebe ọzọ ọ ga-eduru m rue. Mgbe m leghachikwara anya azụ n'ọzụzụ ahụ, ana m ekele Chineke. N'ezie, ana m eme nke a. Ọtụtụ oge nsogbu ndị ugbu a na-abụ nkwado maka mbuli elu nke dị n'iru. Onye maara ihe Chineke na-akwado mmadụ ọbụla n'etiti anyị ugbu a ka anyị bụrụ, nakwa ihe ndị ọ na-ekwenye ka anyị gabiga. Chineke chọrọ ka anyị bụrụ ndị ikom na ndị inyom ndị a họrọ imegide ọnwụnwa nke dị na ndụ site n'inye anyị ụfọdụ ihe ndị dị ike maka iwuli ume nke ime mmụọ anyị. Nke ahụ bụkwa ihe ọ na-eme na ndụ Josef. Ị pụrụ ịhụta ya. Ihe ndị a niile nke Chineke na-ekwenye ka ha mee na ndụ Josef bụ nkwado, n'ihi na Chineke agwawo ya n'arọ sị, ị nwere ọrụ dị ukwuu nke dị n'iru Josef, ma ị dịghị na njikere maka ha ugbu a. Ị ga-ebu ụzọ jee ụlọ akwụkwọ, mụtakwa ụfọdụ ihe ndị dị ike. Ụkpụrụ nke ikpeazụ nke m chọrọ ịhapụrụ ụnụ bụ nke anyị kwuru maka ya na nkenke. Nke ahụ bụ na ọ bụghị mgbe niile ka ụgwọ ọrụ nke ezi omume na-abịa ngwa ngwa. Josef mere ihe ziri ezi ma etinye ya n'olulu. O mere ihe ziri ezi ọzọ, etinyekwa ya n'ụlọ mkpọrọ. Ma Chineke nọrọ na nhazi nakwa ọchịchị nke ihe niile. Kama Josef ahụtabeghị ebube Chineke na ndụ nke ya. Oke ụfọdụ, otu akụkụ nke nkwado maka ịdị ukwuu bụ inwe ike ghara ijupụta n'obi ilu
mgbe ụgwọ ọrụ ezi omume gị na-abịa gị ngwa ngwa. Pita nwere ihe nke ọ ga-ekwu banyere nke a n'akwụkwọ nke a kpọrọ aha ya. Ọ sịrị na ọ bụrụ na ịta ahụhụ n'ihi ihe ị mejọrọ, ọ bụ ndị dị n'ime ụwa pụrụ ime nke a. Ọ bụrụ na ahụ gị bụ n'ihi na ị mejọrọ ihe, enyekwa gị ahụ, nke ahụ abụghị oke ihe. Ma ọ bụrụ na ime ihe ziri ezi ma gaa n'iru n'inwe ahụhụ, mgbe ahụ ị na-egosi ụwa niile ndị na-ele anya na Chineke nọ n'ọlụ n'ime ndụ gị n'ezie. Ọ bụ ọgbụgba ama dị ukwuu nye ụwa anyị mgbe ndị mmadụ hụrụ ka anyị na-eme ihe ziri ezi. Eleghị anya anyị enwekwa ego nke zuru anyị. Eleghị anya anyị apụghị igbo mkpa ndị gbara anyị gburugburu. Ndị mmadụ wee sị, abalị ọma nwoke, ọ bụrụ na m kwenyere na Chineke dịka ị kwere, aga m ada ogbenye, agaghị m eso gị. Kedu ka ị ga-eji gaa n'iru ikwenye na Chineke na-emekwa ihe si n'ezi mgbe ị nwere nsogbu ndị a niile? Ezi enyi m, ọ ga-abụ ọgbụgba ama dị ukwuu iguzo n'iru onye dị otu ahụ gwa ya ihe Job kwuru. Ọ sị, a sịkwarị na o gbuo m, aga m aga n'iru ịtụkwasị obi. Haleluya! Nke a bụ ihe mere Chineke jiri gọzie Josef. Ọ bụrụ onye nsọ nwere agbamume, bụrụkwa ihe nlereanya dị ukwuu nye anyị niile. Ezi enyi m, dịka ị na-atụgharị uche na ndụ nwokorobịa, dịka ị na-aga n'iru itinye ihe niile ị hụtara n'ime ndụ ya n'ọlụ, ka onye nwe m gaa n'iru ịgbago ume, ka ọ gaa n'iru ịgọzi gị, ka ọ gaa n'iru inye gị amara ya na ijide gị, ruekwa mgbe ọ ga-akpọrọ gị rue na njedebe nke ebe ahụ ọkpọ gị na-eche, nke bụ ụgwọ ọlụ ahụ nke dị ebube. Ka Nna mee unu mma n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Ọ bụrụ ịnabata Jizọs n'ime ndụ gị taa, ọ ga-enye gị ndụ ọhụụ ma gakwa n'iru inyekwa gị owuwe anya banyere ụzọ Chineke si ahụta ihe. Ịnabatawo Jizọs n'ime ndụ gị, gị onye na-ege anyị ntị ugbu a. Ọ bụrụkwa na ị nweghị ọsịsa banyere ajụjụ a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka udo na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.